n'ava die bụkwa Philip n'ihe a na-anụzi Philip Philip take it easy Philip nke nwa Philip o melụ nna Philip o melụ nna wee na-epeti dị na-akpọ die o wee bụrụ na die na-esi agadi nwaanyị Ebonyi maka nya agadi nwaanyị Ebonyi ọ na-etu ya afọ na-ese ya chọrọ ịba ya atọ na ọgharịba azụ uche si anyị na-aghara azụ kịta na dịghị ya agọ ọsọ ifụrụ anya ya wee chigata azụ wee kụọ aka n'ọnụ ụzọ dị umeanụ manyiri gbafta meghele ọnụ ụzọ si is not what you think o ya wee kwaghele ọnụ ụzọ na nnekwe dị ka ọ gba ọtọ n'elu bedi agadi nwaanyị na ọmụ isele ma kandụl fa ji esi Ebonyi Uwale enuwankale enuwanka alaeze n'igwe amaghị m ebe m ga-ebido ọsị bụ nne etu ka a si wee na-ene die ya wee wofute milifon wee see die see the woman wee zoom off ọsị m ka di emeghelizikwe na-arụ ọnọla ebe ọ nọ this woman wee chụrụ ya ọfụ na ya gbadabago ochiga azụ ya wee gbalata na chọka ya na anya wesị kere ife ya na analụ mba ya wee nọrọ n'iru mbala bie wee rụbịa wee rụba die wee rụbịa Philip ifele mee gị Philip onye alụlụ ana Philip agadi nwaanyị ọsị m na ife ya na-agwa m ihe a na this woman introduce to them as nwa ya na fatọkasị ya na di ya arụ ya wee na-akwụ ya di woman wee gbara ọsọ wee gbalata wee bịa wee si biko onye kwuzine na ọ na-emekwe mkpọtụ na ọ ga-akpọkọsị ndị mmadụ ebe a si kee maka ife na ọ bụrụ ife ya mini enwekwele ya ga na ya die ya ga-ati ya ata nke nwa ọsị m nne na-eti mkpu ya na-eti o wee gbata ka o jide aka n'ọnụ ya wee tụtụ onye ụla ebe afọ ka ọ nọ wee mana ya dị serious o wee jidezi aka na ntị ndị mmadụ na-agbapụtazi n'ịghọta na di ya wee si na wee gazuzulu ka ọ nụrụ ka amali olote Philip ogbomo Philip wee gagbala ọsọ wee si n'elu wee dịtuo wee kabịa jide aka ya wee tụtụkwu onye ọla nke ebe afọ wee na-anụ na ọkpọchi ọnụ ụzọ ma ndị mmadụ amagoro ife mere ndị mmadụ kọziala na-eje ya wee baa n'ụlọ wee kpọchie ọnụ ụzọ di wee nata wee na-akụ aka ọkụlugbogo ọkụlụgbede ọkụkata aka ya wee mepeli ọnụ ụzọ o wee bata ịbịa jidekwa ya ka ya biko ya atụtụkwu ọla again o wee je nọzala ofu ebe na ya biko ya adọsọrị na nwere ife omeni na-akwa ndị umeanụ yọbalị ya ka mmanụ ka ọ bụrụ nwa agbala ya makwa na agadi nwaanyị na o nwere ife a ji eme nke nwa na just chọọ help the woman ịmagolo nke ife a ka ọ na-akọgide agadi nwaanyị 68 years ọsị m nne na ya na di ada ekwu okwu n'ife a bụ kịta 2 months ya na di ada ekwu okwu ife onye fọrọ ya lie ịghọta kịta ya jesi ọlụ ya bata na ebe fabi bụ gọọmenti house enye ha na ịkwapụ ebe afọ adụrụ isi maka ị ga-amụ ife ị ga-anọ na cube ife nweta ya enweta sef apụ ịghọtago ma afọzi alụ ya mụrụ ife a ga-eme this man ọ na-ahị ya na sị ya mba na ya chọrọzi ya jezie ka ọnụba agadi nwaanyị afọ ajee ka ọnụbịa ọsị m n'iwu na-achọ ka o gbuo onye n'iwu ọsị m ịma ihe mezili die na ji wee relax ya bụ na ya welu break n'ọfịs ka afụsịrị ha maka na ya anwụsigo wee nọzala na wee na-afụkwa ụmụ nwoke si aba na bedi umeanụ na-apụta na dis umeanụ nọ na-agba ashana agadi nwaanyị nọ na-agba ashana di ya wee jesukwuolu na kịta di ya na-aga jebe ịnyụ amịrị ya mara ka o si eme na o nwere ike ọ bụ na ọpatakwugo mfe maka na sinsi afọ n'Ebonyi n'ife a ji wee wetara anyị akụkọ kịta na enyi ya nwaanyị na-asị ya nye kwekwene ka agadi nwaanyị 68 years n'ala ya die you should fight for your man na onwe ka o si ada na ntị nye kwekwene ya gbaghalụ die
duru di pụọ ebe afọ ọ bụgodu na ọma ndị di pụọ ebe afọ ishu nwụsa dị umeala ọgụ ka ọ hapụrụ ya di ya kwesị ka amalife ndị mmadụ lụ nye kwesịrị ịgbaghalụ disiman ya gbaghalụgo DSF nye kwesịrị ịnụbalị ọgụ maka nwaanyị 68 years ka a ga-eji wee nụbalị di ọgụ o nwanne m enu wee kwe mmeta onye iwe na-ewe wezina ike gwụlụ ọ bụrụkwa ịgbaghalụ di gị bụ okwu o na-ejụkwa m eziokwu m o na ife na-eche kịta n'isi m sinsi m na-akọ dị stori bụ nwoke ọbụla nọ na 30s ya ifelekwue whatever it is kwue ili agadi nwaanyị ọ na-akpọ granio lie anya enu na-esi igbo nga na-eti odogwu onwere ifeọma ndị enu onwere ifeọma ndị enu maka na mbụlụ nwoke nnegidegodu nnọọ nwaanyị ahụ fụ anya ife ga-agba m n'uche bụ nsebe igbo nga ọma nwụ ka ọ bụzi n'aka m ka ọ bụ maka na nwoke jele ajele na mgbe afọ ka nwoke ji anọ na ngụ ya iwe na-ese agadi nwaanyị bụ nga na-asị gị ha da jisike o nwere ifeọma nli I'm telling you. In fact, ịkpọta maid dị very careful. In fact, ịmụọ nwa dị very careful. Whatever it is, dị very careful with that man. If he can do this, o nwere ifeọma mme. O nwere test. Ọ dị tasteless. This girl sị m na ọ bụrụ na agbalị ibie ma ọ nwa agbọghọ bụ ibie nye n'ebe ma ọ mma ka ọ ka ama o ka ọcha ka ọ ka ya duo ka ọ shepu ka o nwere na enwerọ na ya mara ife a ga-achọ na-arụ nwaanyị 68 years ya ga-eji ya nụbalụ di ya ọgụ maka ya mfata nne ọ bụrụ na ọ ga-ekwe gị mee good luck good luck unu ejikwa na ife nkwụ wee jọjọ unu ghọtara ebe m nọ ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ